50 onye John Masabuchi nwanne gara mụrife don 50 nwanne edozi obodo ka achọ onye na-edozi obodo dị mma nwanne ebibi obodo bụ ọla iwe nwanne edozi obodo ka achọ nwanne edozi obodo ka achọ onye na-ebibi obodo bụ ọla iwe Playboy Shade CO Investment nwanne obodo kacha nwanne edozi obodo kacha ihe aka mma onye na-ebibi obodo ọla iwe na-ekele okwu efi ọfọ onye Shọnụ nnukwu Shọnụ nwere ndị na ọnwụ nne yi Agnes oge eze nne mo ọfọghị mo nye mmanụ yo ife akụkọ emenisi na ebu elu kubiri mbịakọ nne ya mara ọrụ si nwa ya bịakọ nwanne edozi obodo ka mma onye na-ebibi obodo ọla iwe Mmadụ nwa abacha onye na-edozi obodo eze nwa abada onye na-edozi obodo iru ụmụkọta kọbie n'otu nọmba bụrụ aka deme bụrụ obodo deme si ndị wazi ebirio nwere ibi elu eze kibo iru ebe ahụ gọvanọ arụgwọ ya prezidenti arụgwọ ya eze nwa abacha ahụ mana edozi obodo otukpọrọ bush Ogbuefi Sunday Adese quality manager Fonte Drilling Limited Adese Munife onye Igbo Sunday Adese ego nwanọka ebe nwanne edozi obodo anyị ego nwanọka ebe nwanne edozi obodo anyị ekele ọnụrụ bụ ọsa chukwu na arụ ọsa umọgọ wole ego chukwu ma ebe nwanne edozi obodo ọkwa n'ụzọ nwanne edozi obodo onye Shọnụ ma wele mmarụ nwanne edozi obodo ọkwa n'ụzọ elele ezinụlọ narị kendo obodo ebibio sonye ọma ka ebo obodo ebibio elele ezinụlọ n'ụwa obodo ebibigo sọka nwanne edozi obodo sọka nwelu ka ebo nwanne edozi obodo eze nwelu ka ebo nwanne edozi obodo nwanne edozi obodo kacha nwanne edozi obodo Chidi Nwodubu CO Investment Chidi Nwodubu nna m onye Johnny Plank onye ikwu nọma ọsọ ife na-ese na ọdị na-ekwu nọ ekwuro chede enwese wala dobla wala run ọpọlọ
na-asọ bọbụ elewu ụwa na-asọ bọbụ elewu mmadụ tupu ife na-asọ nile ọsọ ya bụ ụwa na-asọ bọbụ elewu mmadụ tupu ife na-asọ nile ọsọ nwe ya mmadụ na-asọ bọbụ elewu ọsọ kogbu ụwa na-asọ ụwa na-asọ bụ ọsọ kogbu mmadụ dị ka ife na-asọ nile ọsọ kogbu ya sịrị ndanda ụwa na-asọ bọbụ elewu ọlọta mmanya anwụsị ebe welete ha ukuru ala ọwọwọ ekele baba ke ọlara egwu onye bụsi rọ na ahụ ọsịmma kele kwe bịa diskaile odozi obodo sịmma kele yo odozi obodo ịrọ na asịmma kele yo ọsịmma kele ofiri ofiri nwodiri ịsama bụ ndane ọsịmma kele Isama dị mma Isama dị mma nwanne dozi obodo kacha mma nwanne dozi obodo ijelo Gabriel Arocho ekele Chokore perform Ekana Bobo lekele nọkụ onye nwaza Omogo nọkụ boutique ya na Okechukwu nwunye ya agụrụ ebe na okwu ọba ya oge ya na nwere ọdịrị ma onye nyọma ọma mma anyị na-ebi ọjọ ndị anyị na-ebi ọma mmasị anyị na-ebi n'ụwa egwu ọma mmasị anyị na-ebi ọjọ ndị ọsọ anyị na-ebi aka gba n'ụwa ọsọ mba ahụ Friday moji ma nwa m ekele kọmishọna Nwoziba ekele Zilato ọma mmasị anyị n'ime ahụ ọjọ ndị ọsọ anyị n'ime ahụ elelele na ọdịnala n'ime ahụ n'ebi ekele Chief Uchegbu onye akara narị marụ ọnụogumara ebi enu ekele Bada Bike ọma mmasị anyị na-ebi ọjọ ndị ọsọ anyị n'ime ahụ elelele na ọdịnala na-ebi nwanne m ọsọ Afesti Lala Chairman Tendo Fans Club Worldwide ekele Vincent Ugbe Nneba Ayayi Chairman Mutu Korobịa ekele Chief Lagos Tony Nwakojo ọma mmasị anyị na-ebi ọjọ ndị ọsọ anyị na-ebi aka gba n'ụwa ọsọda mba ọma mmasị anyị na-ebi ọjọ ndị ọsọ anyị na-ebi aka gba n'ụwa ọsọda mba otukwuru ekwo ọma mmasị anyị na-ebi adị n'ime nwanne na amaghị ma mmasị anyị na-ebi ọjọ ndị ọsọ anyị na-ebi yoyoyoyo Eguku onye abịa chara ọjọ ndị ọsọ adị n'ime